asa kọrụ egoro ana m otu nwanne anyị nwaanyị akpọ m na fon sị m nwaanyị mba nọ mza ya sị m na m gwara akụkọ n'ọnụ n'ugbo tụwara ya ụmụnne n'ụnụ were akụkọ ya wee mere ihe were mụrụ akụ mee ka ụmụnne ọnọ ndị ke nwaanyị ndị baije na di na ndị ke nọ anọ ka ha were ya wee mee gịnị wee mụrụ akụ ya wee gaa n'ihu sị m n'obi na ọwa akpa na onye ọbụla nyaka ya sị m na nne mụrụ ya na nna mụrụ ya anwụọla na nne na nna ya anọzighị ya na ha nwụrụ mgbe ha dị obere wụsawa ya na ụmụnne ya na nwanne ya nwaanyị nwoke ada na ndị ke nwoke abụọ toro ha n'ọnụ mere na ha ka ha n'otochi n'ọkwa n'umere na eke ya nọ hụ di n'ugbo ene ya na ya abụọ bi n'otu ụlọ ya hụ die na di ekwe na saịdị ke na nne ya ji ụmụ nwoke ise otu mkpụrụ nwaanyị kpọọ ya n'ime ụmụ nwoke ise ha na ọ dị ewu last born and ọ dị kacha ego eji na die na o ji ego nwaanyị mba nọ nza ya sị na die na o bụ nkọ na ọ bụ di ewu ihe batara n'ezinụlọ ha na ọ bụ di ewu ego batara n'ezinụlọ nne ha na nna ha na ọ bụ di ewu na ụmụnne emeghị ọfụma eriala nri a na-atụ ha ụjọ sọpụrụ ha ego abata onye ọbụla na-eme ọfụma na ọ bụ di ọ ya ka di ya nọtara lụkwara na nwaanyị last even ndị na ego akpara ụmụnne o ji establish ihe na ntụ na orubeghị n'elu nwaanyị mana ọ metụwala ego aka akụ dị na nwata na ihe di ewu na ụmụnne ya were erigorocha nrụcha ọfụma ya nwa lụziri nwaanyị last na ọ dị etutere na ụhụba ihụte na ihe niile ụmụnne ya ehụteghị maka nne di ehụteghị na enweghị ike bara di ya na ọ dị eji aka etute ị na-asị na ọchasị ya dị very young na amamihe ya nwere amamihe na Chineke gọziri ewute amamihe pụrụ iche na o so na ihe di ya hụrụ na be ya nọ like ya ọ ya ka di ya kpọrutere ya ụlọ prezentara ya ụmụnne sa lebe ya nwa ya ga-alụ bi onye ha hụrụ n'anya mekwere nọ ha ihe ha wụ onye ọbụla lụtacha ịbịa hụ nwatakịrị ihe niile etutere sọ nwa ka ha bịa n'ọdụle ka ọ wụ oso ji aka etute ha bịakwa na onye ajụjụ niile ha jụrụ ma anya niile ha lere observations ha niile ha bịa na nwanne ha nwoke n'aka na ọnwa anya nwaanyị obiọma kpa ya ha enye ya na di ya sọpọtụ niile ha nitere na di ya lụọ gbaa nkwụ mee wedin nwunye ka osogide ọkpara na-erute ya nso well eshow care akpa efon kpokpo ma traditional marriage emere ma white wedding emere o buru ya n'isi o nwe ihe ọ chọrọ ka ọ gara ngụ ihe niile ya hụ ma ihe niile gara n'ọfụma gaa n'anya ya like cha otu o shiri gbashi ike like cha otu o shiri buru ihe niile n'isi make sure na everything gara ọfụma mana o wee otu ihe ka ya na like o ji data onye ọbụla ikpọrọ aha ya ọ ga-akọrọ m ihe onye ahụ mere na otu o shiri mee koro ọ ga-akọchakọ ihe ha ririla kpo koro ma ha ọrụ ha mma ma ha arụ ha mma koro ahụ na mgbe ha nwere ego na mgbe ha na-enwezighị ego na onye ọbụla ikporo aha ya na o ji data onye ọbụla na ọwụ ihe kpatara na ya ejiri sụrụ na ivu ndị na oru gị nso na-emeri ya ihe niile na ọ dị ya dịka nwanne ya nwaanyị make sure na everything gara ọfụma na ya dịkwa careful because of that nọ na opportunity ọbụla ya na abụọ ji nọrọ onye ọbụla o welitere ọkọkọ gbasara onye ahụ kọtụrụcha ya abụọ ya sị mba na ya ruo onye ahụ nso na ọ bụ otu oge ewerekwe data ka ya jidekwa n'aka ebe o ji ke ndị ọzọ ya eme ihe na ya abụọ na-eme ọ wụrụ thank you like ọ gaghị eru ha ala ka ya wee bịa kọwa ihe mere ebe o mere na nke ya na-ama and ike ọ karịa obi dị ikwu okwu ọ ga-akọgide ntili ya chọọ ofu ihe wee discharge ya ma ọ bụrụ na ọ bụghị ọ ga-akụrụkwa n'aka one after the other ọka niile nwere ka ọ na-ele nkịtụ ka epikiri ihe da one na-akụ ya dona ọka mgbe a na-akụ akwụkwọ na-acha akwụkwọ na-akụja ya sị mba na this woman shiwekwere ọ nwekwara ihe bie n'ime ihe ya bịara chee n'obi ya conclude onwe anakwa eme n'aka ya na di ya gbaa akwụkwọ n'ụlọ ụka after ha mechara traditional marriage gbaa akwụkwọ n'ụlọ ụka lakpuru ya na di ya laghachi ebe ha bi nwunye nwanne di ya na ụlọ n'ụgwọ na nwunye di ya na-akpọ ya okpukpo o nwere ike ịnọ 2-3 days without akpọ ya otu ọ na-akpọ ka ya nọkwa sendịrị ego ọ na-efujekwa ihe na-ele ka mmadụ ji ịhụnanya jinụ na ya gbakwuru m n'olu nyara m n'olu ka olu mgbo ego na ha gbachachi ya olu ị ga-anịgakwa ndị aka iwu gold ivu ndị na-ewu gold gị nụrụ bikọs ọ gbakwuole nyara n'olu gị na ịga nọka gold ka hapụ egwụchachi ya olu ọ na-efuchekwara ya ihe na-achọtakwara ya nwachaghị mana e nwere akụkọ niile ahụ ọkọ ọrịa enwere ka ọkọ ọrịa ihe ọ kọrọ gbasara nne di ha na ya like ya na ihe niile ọ kọrọ gbasara nne di dị iche na nwaanyị ya na-ahụ ọ kọrọ na nne di ya wụ onye ọchị na ọ ga-eji ọchị bata n'ime ọkọchakọ na nne di ha na ọwụ witch
which na-eme naga n'ihe na ọ naghị efe n'abalị na ọ n'ihe ka ọ na-eme operate na na-akpọ ha brown witch ya juo n'obi ese lebụ n'ote nwaanyị ka esi mara na enwere witch a na-akpọ brown one na white one na black one enụkwa na nke na nne di ha na ọ brown witch na ọ na-aga na ehihie ọ naghị aga eme operate n'abalị ọ bụ egocha na nne di hapụkwa n'ọtọ ọja ga-eze na o nwekwara ike ochikwule na azụga gwa nwa nwoke si alụkwala ya just that di ya jụrụ ajụ na ọwụ nwa ya chọrọ ịlụ n'ihi na enweghị nwa nne di ha na-emeghị iji chọtara nwa nwoke ahụ nwaanyị ya wụ di ya na ọ tụkọta ka otutege nwaanyị na iwe di ya na obi adịghị ya mma na ụmụ nwaanyị niile ya chọtara na di ya alaiki ya di ya ji aka eme ka choice ya na ya hapụkwa eze ahụ nọ nne di ya jaga na ya dị very very careful ka ọ hapụ inwe problem na amaghị ebe problem ahụ shi ya jụọ ya si na basị na nne di ha dịkwa n'ahụ ka onye otu ahụ na-ekwu na ọgwawa ya sị na ọ ya nwabụrụ ụzọ bụ ije dị na ya amaghị ya gabigara na ihe ya na-akọrọ igbo na ọhịa ya sọfara na ọwa experience ya na ọwụ te nne di eji chọrọ ịjụtara di ya nwaanyị chọga di ya jụ na ya na di eji aka ha hụ onwe ha detin ya ma na o were nne di ha iwe ya makwara ha nne di ya bido gbawa ya kpọrọ mee ka shọn ya amụghị nwa ngwa na ọrụ na ọ na-amara Chineke na mbugharị ebugharịrị ya pụọ mụvuo na ya anaghị ịmụ nwa taa ebe ọbụla ya gara asọwụ nne di ya ebe ọbụla ya gara ha na-asị na nne di ya na ọwụ witch ọ ya ka o kwekwere ihe a kwucha ya gwa ya sị na o kwekwere ihe a na ihe ọgbagada atụ ụmanụ n'anya oghe like that witch na ọ nwere very strong word na ngwanụ na-enwebe nke o mere ya ka ya na like ikwu ihe mmadụ mere ya based on experience na ihe ọgọga bụ bakwa experience ka ya si yes na ọ experience ya chọọ ka o mee ya na ihe eji share the experience ya with her yes okay na ihe a niile oche ihe ọkọrọ during the time ya na di ya na-agbagharị mgbagharị wedding ka ya na di ya lara ha lọchara laghachi ebe ha bi afọ ime acha okpe na fon ọ na-asị ya na gekọmere na ahụ ya gbanwekwele nnukwu nwaanyị nwa nwunye odogwu obere nwa Chineke na-eru obere nwa akụnụba na-erubere isi ọ ga-etubiri iwe si na omechi ugbu na ya bịa ka eshie ya echichi na ọ wachara ugo nwaanyị ọ bịa na-ajụ ya si ya ụkwụ ya fekwele ya arụkwala ime ọkwa na arụbi m ekwukwu ugbu a ka ya kpere edebakwa ebe ya gara eme ihe ndị mere yara ime ya si ya nsogbu anọ na taịm ahụ ruo na ya ga-eme ka ọ mara n'ụzakọnisha akpa okpokpo finally ya bịa mụọ mgbe ya bịara mụọ before the date doctor nyere ya na di discuss wee sị nwa mgbe ya ga-amụ na onye ga-abịa ile ya ọmụgwọ di ya agwawe na ọ choice ya na onye ọbụla sọrọ ya na ụlọ ha juru na mmadụ ndị wee ezigbo mmadụ na ụmụnne ya nwunye ha dịcha good mama ya kwanụ ga-abịa likwe ma ọ nọchọ ka mama ya bịa Adanne ekwe n'ebe Adanne na-eji ahụ ọ gaghị abịali na echi ụzọ from anybody na ọ naanị ya na Adanne ya wụ nwaanyị nwa nwanne ọzọ nwaanyị na ụmụnne ya ndị obi ha na oche ụzọ kedị ya ma ọzọkwana mama ya ọzọkwana ka agaghị ata nọọsụ na onye abịala abịa fine mana ọ mana ihe right relative ya si dị oke ya na di ekwucha ihe 2 days later di ya jụọ esele onye ya chuzuru ka enwe ike ime onye ahụ inform n'oge sendịarị oge ka ọ kwadoro bịawa ọ bụghị mmụọ taa asị mmadụ buru akpa bịa taa ya si die n'ọwụ eziokwu ya gwa die na ya chọrọ ka nne di ya bịa di ya siri ili ya sị na ya ahụ ga-ọtọ ya na nwunye nwanne nwoke ka osoge di akpara na ọ chọọ ka ahụ bịa and ọ dị young ya sị no na ya chọrọ ka nne di ya bịa ọ ya ka eji ojiji nne di ya ṅụcha dịcha very happy di ya sendịara mama ya ego ụkwara nne di ya ọ ga-eji kwadoro were bịawa ovindo na ọwa agadi nwaanyị ya gwa di ya sị na nne di ya ga-abịa na ọ chọghakwa nwaanyị nọọsụ ọzọ ga-abịa nyere ya ka ya ga-akwụ ụgwọ na ya chọghị ọbịa ebe a ọbịa na-aga ozi ka ụmụaka ọbịa na-eme ihe na ọ wụzighị a young woman na ya chọrọ ka ọ bịa ọrụ nne di ya wasacha nwatakịrị ahụ ike ige na nọọsụ eme ndị ka ọ ga-eme ya chọghị ịbịa stress wee ya sị ya bịara ya ọmụgwọ bịa asa nwa ya ahụ na-eke mana ọ ya maka ọ chọrọ ka ọ bịa ndị name of ọ bịara ọmụgwọ di ya elege si emeghụ mistake mgbe ya chuzuru ya na emeghụ mistake na ya ma na ọhịa ihe Chineke nyere na ọgwụ ihe nke obiọma kpacha anya di ya etowe ya dịcha very happy na ọ wụtezi echi sendịara mama ya ego ya mụọ nne di ya abịa ọmụgwọ agakwana ga ha ya taa nwaanyị nọọsụ ga-abịa mee the main job ha biri n'obiọma ya bịa notice na nwunye nwanne di ya nọtara na atụpụziri ya ọnụ ọ naghị akpọ ya na phone ya kpọọ ya after like 4 or 5 days ya kpọọ ya sị ka ya jụkwana ya otu o mere ọ naghị epik ọ naghị return kwa call ya sendịara message na WhatsApp kpọọ senior na-elekwe ka ọ nakwa na azakwa ya call ọ nakwa na return call ya hụrụ na message a na ọ gụrụ ya mana reply ya
ya sị na nwa na ọ ga-awa otu o shiri chọọ mana ya nwa ama ebe iwe ya na iwe ya wuru ofe na ya nwa ga-abịa ọmụgwọ mana mgbe ọ nọrọ nọ nne di ya ka ya kpọrọ na ya ghọtara na ọ bụ ebe iwe ya nọ ya gbanụ nkịtị n'ihi na ya mana enweghị ihe mere na ya na ya abụọ kwugidere even mgbe ya dị ime 9 months ya na ya abụọ kwugidere na iwe ya ọzọ nwere ike wụrụ dat na ya gwaghị ya na ya dị ime na ọ ga-wee two things ya ma weghị ya iwe ya gbanụ nkịtị na o ruteghị ihe ndị a ụzọ ihe abụọ erughị ya wee tụ ya obu ọ gaghị bikwe ka kọl ya ọ nweghị ihe ọjọọ ka ya mere ya gbanụ ya nkịtị na nwaanyị mba anọ nza nne di ya na ọgwa nọcha eduo ya ya lawa 1 week after nne di ya lara ọ kpọọ ya na fon si ya chọrọ ịbịa n'ụlọ ya gwa ya sị na ọ gaghị abịa n'ụlọ ọsị ya ọsị gịnị ya gwa ya sị na enweghị ga-eme ka ọ bịa n'ụlọ na anya na ya abụọ ga-ahụ ma alọkọtacha Disemba ọ enwewe ihe mmemme bụkọrọ ha ọnụ ya nwa patikulali ijikere buru akpa ya na ọ na-abịa n'ụlọ ya na ọ dịghị welcome ya gaghị anabata ya ọ jụọ ya sị why na ihe ọma niile ya mere na ya na ọ dị ya during her wedding na ihe niile ya mere ihe eji ịhụnanya ya eji eke mere ka treat ya dịka nwanne ọ wote ka ga-esi akwụ ya ụgwọ ihe mere ya sị ya no na ọ na-eme ka ụjọ tụọ ya na ọ nọrọ ya sendịrị meseji na WhatsApp na ya amụọ na ọ sound code ya amaghị ebe iwe ya nọ mana ihe ya mawo na ọ dị happy ọ sị ya rili na ya dị ime bụ congratulations ọ gbanyọ fon ya gwa ya kpọghachi ya again si ya like ihe otu o shiri saa ya okwu na iwe wege ọgwewesị iwe wege ihe na ya gwanụghị ya na ya dị ime ma ọ fọzikwa kwa mmadụ mara na mmadụ dị ime ekwuzie na amụọ na asị kelewe Chineke na the reason ejiri agwaghị ya na ya rịrị ime because ka ha bụ iwu winchi bịa tagbuo nwa ya n'afọ ya jụọ esi ya na winchi ka egbere na winchi onye ọbụla gwụcha winchi na ogene wụdị ihe problem ya dị ya were iwe gbanyụọ ya fon na ntị ọ zakwaghị ya again mgbe nne di ya bịara ma mgbe nne di ya nọ n'ụlọ ya ma tụrat nne di ya ụta ka ya na-eme ya kpoo ya ka ya keletọkwana ya marakwana ọtọ mere ọ zaghị ya kọlụ piki kọl ya tili nne di ya anọ 3 months la na ọnwa ụta aka na-eshaga n'ụlọ mmadụ ọ gbanyụọ fon nwaanyị mba nọ nza ihe ọzọ ya nọgawa nwunye Kediọkpara nwunye nwanne di ya Kediọkpara kpoo ya na fon si na ọ gịnị kpatara ya eji akpago oke na ọ gịnị nwe ihe mere na nwunye di ha chịcha ịbịa n'ụlọ ya ọ sị ya bịakwara that means ya ọ pụtara otu ugbo ya nọ na ya kpọọ igbo na ya chọrọ ịbịa n'ụlọ ya ọ ga-asị ya bịakwara ya sị ya anti ọ chọọ ịbịa n'ụlọ ya ụmụ problem na ọ bụ ihe a ga-ediskọs na ọ chọọ ịbịa na ọ dị welcome to come mana nwunye ka Kediọkpara agaghị abịa n'ụlọ na ya nwere reasons ya eji si ya gara abịa ọ gwawa ya na ha achọghị that division n'ụlọ ha and ya hụtara ya sị onye ashịrị na ya na-agba ashịrị na ihe ya chọrọ ịgwa ya na ya kọlụ onwe ya tụọ da na ụmụ saịtị ọkụ ndị a niile okwuke na ya nọ ha ya na ya agakwa ha dị happy na ya agaghị adị happy at all na onye nwa nwunye Kediọkpara na ya chọrọ ịchịkọta famili a ka ọ dị n'otu na onye ọbụla lere ụkwụ ya na-enwe ya anaghị agụ asịrị ya nọkwa na asị lekwa ihe onye ka emere awụ ihe onye ka mere and ya na like ebe udo nọ na enweghị ụlọ ahụ ya agbakashi ya bifo ha bata juo na ya agakwa na enye ha mee ala ịgbakashi ya ọ bịa mee di ha nwụkwanụ brothers abịa nwenwe problem because of nwaanyị ha dọrọ n'ụlọ na ka the past ya na-agaghị eteki okwuchuo okwu like a mature woman nwaanyị jiri udo bata ya gwagwa ya ntị elebụ ihe o meniri by ụmụ okwu ndị anyị kwuru ya gwagwa ha like na enwere okwu ọjọọ ya kwuru ọ gwawa ya sị ya gwachana ya ihe ya gwara ya na ha like ya and ihe ọbụla na-ekwu na ewepụga nne di ya n'ọnụ ya na ewepụga nne di ha n'ọnụ ya nọ na ihe a na-agwa ya na ewepụga nne di ha n'ọnụ ya ya gakwa ekwu ya ọzọ na ya ọsịsị ka ya gwa ya kọshọn na nke a wụrụkwa first na nke a wụrụkwa last na o wepụga nne di ha n'ọnụ ya ọ gbanyọ fon echege ihe ka echege ike agwụ ya sị for this woman esi ewepụga nne di ha n'ọnụ ya ajụ ya ihe kpatara na nwunye ka Kediọkpara jicha ebe ya sị no that means ihe niile akụga onye ma ihe o kwuru na nsọ ya wa kwuru na enweghị ka ya kwuru ya ga-alaka ka ewepụta ya trit edigo mata ya gaghị alaki ihe ọbụla wa akụkọ na-eso akụkọ ya nọrọ nga di elu ya kochara di ihe niile n'ugboene di ya sị no that means ekwuru okwu dị ike na ya ga-alaki ịma ihe ọ nọrọ gbasara nwunye kwuru gbasara nne o mama ha kwana nne di ya na ya ga-anọrịrị part ahụ ya gaghị like ka a slide under the carpet na ọ bụ eziokwu godo na okweghị ekwu na ọ nwere ọ ga na-eji ahụta ya na ya chọghị that type of thing for nwunye di ya nọrọ nga kpọọ Kediọkpara na fon jụọ ese nwe ihe nwunye gore ya Kediọkpara gwa esi yes na ya ga-like ka ya na ya abụọ diskọsọ nwanne na nwanne na ọwụ ihe fon na-ele mgbe ọ ga-abịa ka ọ sị ya bịa di ya asị ya bịa Kediọkpara sị oke kwuo mgbe ọ ga-abịa ọ bịakwanụ bịa letachakwara ya nwa
yani ya abụọ wa obere ihe okuru nwatakịrị ahụ aṅa ya obiọma si na nwatakịrị na oyiri ya na ọbara na-atọ achị na yes na oyiri ya nwa yiri papa ha ịma egwuregwu family talk nda ya ka ha nọchara ya na di ya baizie na ihe o kwere bịa wee gwawa di ya kpokete di ya o kweghị ekwu ya n'ihu ya kpokete di ya si ya dụọ nwunye ya ọdụ ka ihe hapụ imebi na kwa mote family ha shetere chịkọlọta ya na ha nọ n'otu na ya gaghị ala gị ka ọ bụrụ nwunye ka ga-abịa tụwa aka abịa anya ọbụla sị lekwe ka ọ sọ na ya achọghị ya na ebiko na nwunye ka Osogidi Ọkpara kpọrọ nwunye ya were kọwara ya ihe mere na ya chọrọ ịbịa n'ụlọ nwunye ya si ya bịala ya chọọ ka ọ bịa na enweghị ga-eme ka ọ bịa n'ụlọ na mgbe a ga-alọta Disemba ka ahụkọrịtawa na ya chọọ ka ọ bịa na ya amaghị ebe okwu ahụ shi mana ọ dịghị bad mmadụ ese na ga-abịala n'ụlọ ya ọ wụghị na agaghị ahụ ya kama na alọtacha Krismas mgbe a ga-abịa abịara mana ọ nwa ka a mụrụ mana ka ha bụgata tụwa then again na enwere ihe ndị okwu gasịrị ọsị nwunye ya kwuru yawa na ọ sị na nwunye ya sị na nne di ahụ bịara na ụlọ na nwunye ka Osogidi Ọkpara sị na ya wụ nwunye nye Gidi Ọkpara kogara di ya ụkwana nke ntakịrị last born na nwunye ka Osogidi Ọkpara kogara nwunye Gidi Ọkpara that na ya nwa wụ nwunye ka Osogidi Ọkpara na nwunye kwuge na fon ya wụ ya wee kọwara ya ihe nne di ya mere ọ bịara n'ụlọ ya na nne di na-ebihave ka witch na nne di ekweghị emega netin na onye ha ka nne di bịara n'ụlọ ya agakwaga ha ya hakwa nọọsụ na ihe ọma wee kwuru nwatakịrị amịgharị ebe niile o kwuru ya na ya gbanye ọkụ ya gbanyụọ ya ma ihe nne di na-eji agbanye oche ọkụ bọbụ ọ na-ala gị ka ọkọcha okwuwe lot of things na-adịghị mma okwu ka nkụ ọ rịrị ibe ya elu ọ gwacha ya si biko na ya mekwa ọ bụghị ya ga-abịa bịa jụwa ya mana o mere mistake ịbịa kọwara nwunye na ya nwa Gidi Ọkpara nwunye nwoke isi nwaanyị na ole nwunye na ọ na-ala ọ ga-ahụ na nwunye onye udo na ọ nwere otu ọ chọrọ isi chekọta ezinụlọ ahụ ọ chọghị ka asị onye ka esi na ọ chọghị ụmụ ya ndị na nwunye na-ewepụrụ ya ka na ọ bụ onye udo mgbe ọ kọwakwara ihe ndị akọchasị nwunye na ajụkwala mistake o mere ịbịa kọwara ya nwunye thinking that nwunye ga-akọvara ya such thing gbasara mama ha ụkwana nne di ya mana ọ bịa discuss ese elekwe ihe nwunye ke Osogidi Ọkpara kore ọsọ nwunye ke ntakwuru ya wụ ya nwa na ya gaghị ala ka okwu a nụrụ n'ụjọ rahụ ụra ya ga-akọshọn ya wụ ya nwa ka okwu ndị a hapụ ịpụtapụ egen ya ga-abịa bịa gbachịwa ka mama hapụ ịnọ ya n'ọhịa kpatara na nwunye jiri kpọọ na fon and ya dị awe n'ọkwa ihe nwunye jiri abagara nwunye divu ndị onogbu ha agwa ya jọsọ kọshọn ya si ewepụga ọnụ nne di ha n'ọnụ ya so chọọ ka abịa siwe chọọ ka abịa gbachị onye ka asị nsị m na nwaanyị mba nọ mza na ọ wote okwu ashiri pụta ihe ya nọ ihe nwunye ka Osogidi Ọkpara ya nọ ihe nwunye ka Osogidi Ọkpara kwuru ya nọrọ nga na mgbe di ya bịa kochara ya destin by then Gidi Ọkpara ka na ya ọ ga-ala the next day ya wije ọ bịara that day ha bịara nye bupụta ya na oricha nri saa ahụ ya na nwanne nwoke ga-akpa nkata ruo n'abalị ya die akọwara ya ihe nwanne nwoke kwuru so nekwe ihe wụ the problem ya so oke na ya nọ na ihe o kwuru no problem chiehụna nọ n'ọkọt ya gwa Gidi Ọkpara si ya de ya sị na di ya gwala ya ihe wụ the problem nwunye ejiri kpọọ ya na akọshọn gị na indeed na nwunye na ọwa ezigbo mmadụ na ọ naghị alaik ebe a na-ese na ọ naghị alaik ebe udo na-adịghị mana ọ gaghị adị mma mmadụ kọrọ gị ihe ịnụhụ from the other person gị conclude na onye ka na o mere ihe na-adị mma ya wozi onye a ga-akọshọn akọshọn mgbe na-anọtaghị ebe abụọ ị gaghị ama onye ka nọ at fault na ihe o mere dị mma in as much as ọ chọrọ udo na udo a niile ọ chọga mgbe ọbụla ọ hụrụ ya na enweta ọ ga na-eche ele ya anya na ọ wụ that impression ka that thing ka ya chọrọ correct ka ọ hapụ ile ya anya na ụdị ndị ọzọ ụdị na-awụghị ụdị Chineke jiri kee ya na ya ga-ala gị ka discuss okwu a niile ihu na ihu na ọ ya nwa Gidi Ọkpara na ya mee ndị ọzọ invite ka ha bịa n'ụlọ ya ka discuss this matter ka nne di ha hapụ ịnọ ya ka ha bịa n'ụlọ ebe discuss this matter ọ sị oke na ọ wụ na ihe ọ chọrọ na e nwere ihe o kwuru nke mgbe ya eji aka na ọ kwuru mgbe ị nọrọ ebe abụọ ka hapụ ịconclude jọjọ feel na ọ wụ onye ka ekwesịrị caution without hearing from that person no na nwunye na ya ga-ala ka discuss okwu a n'ụdị a ya ejiri gbọtọwa ya ọsị oke na ọ wụ nwaanyị mba nọmza na ọ wụ ka ha niile shiri Gidi Ọkpara emeghị invite ha niile abịa onye ọbụla kpọ nwunye abịa ka a bịarutere di ya nwunye Gidi Ọkpara ewelite this matter nwunye ka Osogidi Ọkpara
abịa dị uncomfortable because by then ọ mara na ihe a chọrọ ikwu ya na-agwa ya anti ihe m gwara m in close confidence, anti ihe m gwara m confidently, ọ ihe dị ichikwu ekwe ebe ugbu a na anti ọgwụwa ya sị no nke awụ nke anti nke awụ nke anti n'okwu ahụ niile ọ bịara gbotowere na o shiri ka ọnwa okwu a na-eji azịza kpoo n'okpuru kọpị kapet no na ihe o kwuru na ya chọrọ ịdị sure na nwunye nwanne di eke nta na ọwụ ihe o kwuru tru okwugharịa ha ihe a niile kwuwekwa ekwucha silekwa ihe ọkọrị jụwazie sị nne ya kwuru ihe ndị dị otu a ya kpọwa ya santi ya sị senior ya sị mommy ya sị na ya ga-ala ka etrit okwu ivo n'ime ụlọ nga na ugbo na-eme gị enwekwa onye a ga-eme invite enwe onye ha mara ga-eme invite ga-ebutere ha ihe ha ga-eji ṅụọ iyi na ya ga-aṅụ iyi ihe ekwuru na ka ya na-ekwuru na ọhụrụ ihe niile na ọkọrọ nga na ugbo ya sị na enweghị otu mkpụrụ gị dị only thing iwu ya kwuru owu ya gwara nwunye di ya nọ mgbe o kpere na fon si ya chọrọ ịbịa n'ụlọ ya gwa ya si ya bịala n'ụlọ ya na ọ gaghị abịa n'ụlọ ya na ya chọọ ka ọ bịa n'ụlọ ya na ọ hapụ ọwa mgbe ha lọtachiri onye ọbụla hụrụtawa onwe na ọ bụla naanị ihe ekwuru na ihe ndị a niile ọsị ya sị nne di ya sị na enwe ofu mkpụrụ ka e kwuru and the reason ya eji esi ya bịakwara n'ụlọ ya na ọkwa because of nne di ya na ihe kpatara na ya eji esi ya bịala n'ụlọ ya wụ na ha chetara mgbe ya meghe wedding ma traditional marriage ma white wedding na o nyere ya aka na ọ gbara mbọ onye ọbụla hụrụ otu o si wepụta onwe ya bụrụ ihe niile n'isi mee ya ya gaa n'anya ya na o mere ya dịka nwanne treat ya dịka nwanne make sure na enweghị ihe bọtara ya na ọ bụ nnabata ahụ ọ nabatara ka o ji ruo ya nso mana e nwere ihe discover mgbe a niile ya na-eme wedding mgbe a niile o megide ihe a niile ya na onye dotisiri na ọ na-atụkpa ire n'ọnụ onye ọbụla o welitere aha ya ya kọọ chapta onye ahụ onye o welitere ya ekwuo ihe onye ahụ mere na ka ọ na-eme ha o kwugidere kwutere ka nne di ha o wee kọwaa dat na ọ bụ nne di ya mere ya amụghị nwa ngwa ngwa na enwere habit nne di ha nwere habit iji aka ya chọtara ụmụ ya nwaanyị ka ọ bụla na-ekwe ha ka o ji aka ya chọtara nwa ya na aka ha na dị na mma o wee kwuo data na nne di ha na ọ brown witch na-eme ọpụretị n'ehihie na ọ naghị eme ọpụretị n'abalị na o kwugidere kwuo data na ọ bụrụ na ya lụọ ya na di ya laa echi na ya ezerekwe nne di ya dị very very careful na ihe ndị a niile shi ya n'ọnụ agbaga ya gwawa ya sị na bata nne di ha adịkwana hụ ihe niile ọkọ ga-awụ ihe ahụ ga-ele di woman ọ gwawa na ọ hapụkwa ọchị oke ọchị a nne di ha na-achị na ọ wụ ogbu na nwayọ na ọ ga-ebu ụzọ mere enyi bifo ya bịa strike ya na ndị witch na-eme like that na ndị dangerous ha ga-ebu ụzọ mee gị na ha wọ friends bifo ha bịa strike ya ya bịa kwuo n'obi ya sị na ọ dịka kena ugbo orugị ya nso na ele ekewu nne di ya ọ tụghị ụjọ ya ka na-abata abata ọ na-akọrọ ihe ndị a n'okwu anyị na ọ dị deep na ọ ga-adị too easy ịkọ ya ifu ndị na ọ mara uhi ya akpa ya na-akọrọ ya na ọ wụ ya nwa ka ya kwesịrị izere na ihe ewu mkpebi e nwere n'ime onwe ọ gwawa ya datụ na ya lụ ya ime nye nkwụrụ ihe na-agba ome mgbe ya bịara bịa ya na di ya bịara bịa biri everyday ọ na-akpọ 2 days ọkpọ ya na-ajụ ese ọbana omisiele ihe ya ọbana ya na-asị ya mba ọ gwawa ya sị ya bịakwa ka ya kpere ga ebe ya gara aga nwere onwe ya after nne di ha pịara ya na enwere ebe ya gagasịrị gaa before Chineke nna za ya mụọ ghara ime after 2 years ya na di ya lụrụ na ya bịakwa ugbo ka agba ehihie chụwa ewu ojii mana mgbe niile ọ na-akpọ ya fon na ọ makwa na ya dị ime even ya dị ime a na-emega wedding ya na di ya eme wedding na ọ mahụ na ya dị ime ya gwakwana ya the day ya mụrụ ya kpoo ya na fon sendara na meseji na ya mụọ na ọ reply ọ dị sound or code ya emecha kpọọ ya kpọọ ọgwụwa esi na ya gwakwara na onye na ya gwara ya na ya dị ime so ọ dịzọ ya na na-akpa o mepụla dị ha ọnụ gwa ya na ya dị ime ọka ya ofi na ya ugwu iji ga-abịa tagbu nwa ya n'afọ ya sị na owu na ihe ihe bụ n'obi na nwa ya o jikwara ya fina ya ka ya sọpraịz ya na ọnwụ ihe onye nweghị ihe bụ n'obi ọ gbanyụọ ya fon na ntị ọ na-akpọzi ya ọ kpọzikwa ihe egen ya kpaghachikwa ya egen o pik ya gbagha na nkịtị o gweghị epik o mechaa kpaghachi ya si ya na ya were iwe na mgbe ya na-akpọ ya na kọstọmas nọ na-ele ote nwa ọhụrụ mere ya sị na ha fa na ọ ya kwadoro bịawa ya si ya mba na ya na di ya eme na agịrị nọ nne di ya ka ya chọrọ ka ọ bịa ọ si ya nne di ha ya sị asị oke ọ gbanyụọ fon ya kpaghachi ya sị ya kwuchabere lekwenụ ka ọ gbanyụrụ fon ọ gwa ya na ya biko na ya nọ na biznes ya na ya oke ogologo akụkọ adịghị ya na ọ kpọrọ na onye nne di ya ga-abịrị ya ọmụgwọ na-ele ihe ọ chọkwa ka ya na ya bụ ọgwụgwọ na ọ mụrụ nwa ọhụrụ na ọ nidiri rest na ya ga-ezu ike ihe ụra pụọ na fon ka ya nwee ike mere ihe ya na-eme na otu o chisa ya okwu ahụ wite iwe ya gbanyụọ fon nne di ya bịa n'ọkwa n'ọcha throughout 3 months a nne di ya nọrọ n'ụlọ ya ọ naghị akpọ ya na-akpọ ya ọ naghị epik kọl ya sendịara meseji ọ naghị reply na eche wepụtacha WhatsApp messages ya sendịrị this woman o kweghị reply nwee etu okporo ka o reply ọ ya ka nne di ya nọchara 3 months n'ụlọ ya laa 1 week after nne di ha lara o kpọwa ya na fon
na ya nọrọ na mama alala ya si na ha na mma gbalịkwara ya si na ọ gbalịrị eziokwu na ọwụ nne nwaanyị ya chọghị ka ọ bịa stress wa na ọ karịala ibe na-abịa epụta isi ọkụtụ na ọ na-epụta wetata ọ na-abịa sa nwatakịrị ahụ no na ọbịbịa ọ bịara wo ijidere nwa ya kpọghị ya ka ọ bịa stress wa na onidi ha stress na ọwụ young mothers wụ ndị na-eme that one mana nne di ha karịala ogo ọgbụgbọ ịbịa ibu nwa nwere ike ịdapụ ya n'aka na ya kpọghị ya ka ọ bịa taa ahụhụ ya kpere ka ọ bịa relax ya na di ya ha yara nọọsụ ga-eme ihe ndị a niile na nne di ya jidegede nwa ya ọsị oke na ya chọzi ịbịa n'ụlọ ya gwa ya sị mba na ọ gaghị abịa n'ụlọ ya chọọ ka ọ bịa na elegbere ihe kpatara na ọwahụ ga miss call ya ọwahụ ga miss calls ya niile ahụ ka ọ gịnị nwe ihe wụ dị problem o ji ya na akpa ọ naghị epi ike nakwa ya sị ka o reta ọ na ọ dị kọl ọgwụwa ya sị iwe wege mana iwe wegezighị ya na ya hapụgacha ihe ndị a niile ka ahụ na ọ gara na ele mgbe ya chọrọ ịbịa n'ụlọ ya gwawazi ya sị na ọ gaghị abịa n'ụlọ na ya chọọ ka ọ bịa na ya hụrụ na ọ dị happy na ya chọọ ka ọ bịa and ya nwere reason ya jiri si ya bịa n'ụlọ ya. The first reason ya jisi ya bịa n'ụlọ ya one mgbe alụghị ya ọhụrụ ọ kọrọ ya akụkọ gbasara everybody o ji data onye ọbụla na ya chọọ ka ọ bịakwa n'ụlọ ya bịa chịrịkwa data ka ya n'aka were lawa jidekwa ya ka one two na ọsọ na nne di ha witch brown one na-eme operate n'iyi na ya zerekwe na ọwụ nne di ha mere ya ọmụhụ ngwa ngwa iji nọga 2 years after ya lụrụ di before ya gbapụ ọsọ ego ebe ya gara ga amụ nwa na ọ dị same nwaanyị ọsọ witch bịara n'ụlọ elu 3 months ọ ya hapụ ugbu ọ bịa na o nwere ike isi na ije ahụ nọ nne di ha bịara n'ụlọ elu o mere ya initiate tigere ya abụọ na the same group ọ ya bịachakwa nri ejikwara enye na ya ma na nne di etile ya ebe ọ nọ na nri ahụ na ike ya lawagharịawa na ya maghị otu ọ ga-eche present data ka mgbe ọ ga-agụ ya tụ onye ọ ga-agụ ya mgbe isi mmadụ na onye anọ witch ị kwesịrị ịgakwaga visit wee onye witch nọ ntara gakwuru ya na ya agba na ọhịa ha na 3 months ị ga-atụ ụjọ n'ike kwa abanye na mgbe isi onye na-eze eze somebody adị comfortable with that person go onwe nwere every reason ịdịkwa afraid of that person n'ebe ọsọ nne di ha wụ ihe a niile o kwesịghị ịbịa n'ụlọ ya ka ọ hapụ inye ya accusation echi that na nne di etile ya ebe ya nọ na ọ wụ reason ya eji sọ gala bịa n'ụlọ na mgbe ha lọtachiri December ha ahụkọrịtawa n'ọbụla enwe ihe ọbụla ele ọzọ anọdatị na-akọwara tụkwasị ihe ndị a niile si Chineke na dọpụ ndụ ya ka ya nwụchuo ka ya dịkwala ndụ rie ihe ọma Chineke nyere ya ebido nwa naghị onye ọbụla elegharịwa onwe ajụwazi esi ihe egwugburu ekwu ọgwụwa esi na enwe mgbe ya si nne di ha na brown witch na ya gwara na ya dị afraid of old women na mgbe ụfọdụ ha nwere ike like onye ka ga like na ọwa advice ya just na-enye gị kedu ọkpara jụwa esi okporo mama ya brown witch na-aga na-eme operate n'ihi na black na-eme operate n'abalị white one wu good one na brown one na ọ na-eme operate n'ehihie ka ha na-eji eme operate na okporo nne di ya brown witch ka okporo nne di ya brown witch okwuzighị okwu na ihe eji ekwuge distant na awụ na onye na-ekwughị eziokwu ga-abaka ikwu eziokwu ebe o kwesịrị ikwu ebe ọ na-agaghị atụ ụjọ ikwu eziokwu mana ka onye kwuru ka o kwuru kweta na ka emejie ya n'ime ebe a ka okwu a end ebe a mana abịa ala na ọhịa m kwuru ọwụ ihe m kwuru na okwu a ga-apụta gafee dọa pụta ebe o kwesịrị ka ọ pụta na ihe kedu ọkpara kwuru bifo bịa jụwazie esi ihe a niile nwunye nwanne nwoke ka nta kwuru o kwuru ego okwughị ya egbu ikpere n'ala si biko gbaghara na ya dị sorry no mistake ya emesifa ya ala ya kọrọ gbado na mgbe ị kwuchara ihe a niile ikwu juru bekwe gị buru ekwe dị same woman na-enwe ka o kwuru enwe ka ọ para ihe ọ distance n'ihi igwe enwe ka o kwuru parịa ihe ụjọ atọ nke gawa na ka nwunye dị ọkpara ga na-agakọ ihe na-ahụ ihe mmadụ kwuru nne dịkwa shọ na ede nọmọ onye ọbụla na-abara ya onye abara ya na nwaanyị mba na kedụ ọkpara bido bawara ya di ya gwawa nwoke osoge dị ọkpara agwawa nwunye na ọwa disappointment a big one at that no disgrace ele too much na ihe mere na ọ ga-abịa lawa n'ụlọ ha ga-anọtọ ebe ahụ kedụ ọkpara si na ọ lawa ugbo mama ha ga-ajụwa sọ gịnị ka ọ na ụmụnna ya emege na ihe a bịara nwoke eme udo na ya gala ala mana ihe ha chọrọ ịgwa ya nwoke o jiri nnọọ nwayọ were ọnụ ya tige n'ime ọnụ ya o were nnọọ nwayọ were ire ya tii n'ime ọnụ ya ka wụrụkwa ya first ka wụrụkwa ya last na onye ọbụla nọhịa ụmụ nwaanyị ha onye apụtakwala ya ewere onye ka esowuru enwenye nwanne nwunye di emere ihe ọjọọ ya ga-agwa ya sị ihe na imere anaghị ekwe ya mana ịbịa wuo ihe ashịrị iche ọ na-ebe gị ikwu na ha agaghị tolerate ya na ha agaghị ewu na onye ọbụla dọọ nwunye ya aka na ntị na ya na ọwa big family na ọwa ịhụnanya bụ ihe na-eli dị na this family na achọghị ihe ọbụla na-awụghị ịhụnanya na-adịghị otu na ihe a na-eme ugbu a na otu ekwu eshikwu ugbo ekwucha na ka ọ end ebe a kedu ọkpara wee kwuo okwu udo obilite ga-akwuwe ha sị oke si ebe agbaghara lee na igosikwa na enweghị ebu n'obi na ya ga na-abịa n'ebe nwunye di ya visit
mụrụ nwa ọhụrụ na ọgụ gị agụrụ ịbịa ya gwa ya sọ ọ gaghị abịa na ya ka kwụ n'ụkwụ ya na ọ gaghị abịa kedu ọkpara abụọ wee sọ ụhụ fọs ịga n'ụlọ mmadụ onye gaje n'ụlọ esi nga abịala that means nọrọ n'ụlọ di m ọsọ alakọtasịa ahụkọrịta na gagala abịa na ọwụ ihe ọjọọ na ọwụ taa ka esi kwuo okwu ha na endia ya arịọkwana di ekwenu arịọkwana on her behalf emecha onye ọbụla alaghachijuo ọkpọzie oshinazụ kpọọ ya rịọ ọkwa ya again ya dị sọrị ya gwa ya na ka aha agaala ọ nakwa akpọ na ya chọrọ ịbịa n'ụlọ na ọ mara ya laikiri ya gwa ya sị na ekwe kwuchana mitin na endia ya na ya chọkwa ha ugbo bifo ọsịla ekwe ka ya kwuru na endiala mitin na lele ihe ịbịa n'ụlọ eji wuo agabịarịrị nọọ steji mgbe ka ya nọ ọgwawasị nsogbu anọ ya ga-agwazikwa ya ọzọ na ya dị sọrị ọgbanyọ fon mana di ya na gwa ya na ya chọrọ ime ya na nwanne nwoke na nwunye ya oke nwunye ka osogo diọkpara na nwunye na ka ha emeghe invite ka ha bịa na ha bịa nọcha ha abụọ la akwa tugeda na this idea of ka ọsọ ga-abịa n'ụlọ na ya hapụ na even though na diọkpara eme n'udo wee na ọwụhụ force na ya chọghị ya like that na ka ya na ya mee ya invite ka ya na nwunye kwụsịrị bịa na ha bịacha na 2 or 3 days ha lawa na nwanyị mba nọ na ya si di ya ka ya chee na ọwụ na ya jụ di ya ga-akwerekwe ọ ga-asị oke no problem ma ya kwerekwe di ya ga-asị no problem na njụdelu na o kwesịrị ekwesị idea na di ya wetara na o kwesịrị ekwesị ịsị nwanne ka ego osonye diọkpara na nwunye n'ugbene ọnụ basket ka na ha bịawawa na ojikwa ga-agbakwa aka abịaje obi ọrụ gwa ya mma ka ọ ya decline na after all ekwuole na meeting mee ya si ile na ọwụhụ force ihe kwukwere di ya na ya chọọ ka ọ bịa ka diọkpara werekwana mejie no problem na oshikwe na azụ na-akpa elu ugbu a na di ya na suggest ka emee nwanne ya nwoke ahụ ya wụ ka osogide ọkpara ya na nwunye invite na ọnwa ka a mụrụ na ha bịa 2-3 days ha alawa na m jụdele ụlọ na o kwesịrị ekwesị ka ya kwere na ọwụ na ya kwere di ya ga-ekwere na ọkwa na ya sị mba di ya gakwa asụ no problem ọ suggestion di ya suggestịrị ya na m jụdele ụlọ ole ihe unu kwuru nne m anọ na mma ihe ikwuru ihe niile ikwuru ebe a dọrọ m anya ọfụma ọwụ na di m suggest ya ka nwanne nwoke na nwunye esoro bịa agbaghala ha bịawawa kedu ọkpara ga-emechakwa nọ na ikwerele na imechara kwere na iru were di nwe isi nwekwana nwanne nwoke ka osogo dị ọkpara na nwunye ya bịazie n'ụlọ m it speaks good about you ka 1 2 ebe onye na di ya bịaga ọ gaghị anọ ọdụ 2-3 days ha alawakwa ka 2 na 3 ọ gaghị eburu ihe ọjọọ bịache m na enwe ihe o ji abịache ebe ahụ nwee ofu mkpụrụ ihe o ji abịache nothing because ọ ma na enwe ihe gawa wrong n'ije ahụ ọ bịara n'ụlọ m kedu ọkpara dị redi ọ ga naghara ya ahụ isi na ga-ebupụta okwu ka a mara ebe mmiri shi ba ịga n'opi ụgbọ ọgara so ọwụghị onye ga-abịawa ya bịawa ịbịa mee ihe ọjọọ n'ụdị ọbụla and ya bịakwa anya nọrọ na ahụ ya ịlụziga adịkwala tiri ya anọcha ụlọ onye ha rum ha nọcha ha eme gịnị ha lawa ọwụ ya na nwa m na gị ihe ọ ha ya ọ pụta na palọ ya ekuru nwatakịrị ikotocha ya eke ihe nwa nwee ihe tim na enwe ihe ọ ga-eme enwe ihe ọbụla ọ ga-eme ọrụ ya wụ ọnọtịrịkọm apart from ọnọtịrịkọm ka ọsọ na ya gakwara ebere ote ga mụọ nwa jikwesị ọwụ enweghị ihe dị otu ahụ enwe ndị dị like that ha hụhala onye hotel gị na di gị na-agbota ego ha chọ ka ha scare everybody away ka ihe ọbụla ị nidiri ka ọ wụrụ ya nwa gị ga-akpọ na fon ọ bụla iwe ya enwe ihe ọzọ ihe niile ọkụ gawo ka ọ wụrụ ya nwa gị ga na-akpọ na fon ọbịbịa ọ chọkwara na ịbịararịwụ ka ya bịa prove ore ngụdatị na enwe ihe ọjọọ ya gburu m n'obi na gị biko gbaghara all part of forgive me so hapụ ọwa ya ka ọ bịa ebe ọwụ nzube dingo suggestri and marakwa na nwanne nwoke dị involve enwe otu nwanne nwoke ga-esi bịa n'ụlọ ya ga-esi ya bịa wee nwanne nwoke asị ya chọrọ ịbịa leta ya na nwunye ebe after eme n'udo di ha agaghị asị mba na nwanne nwoke abịala n'ụlọ ya ọ gị na nwunye ya meke ọ bịawa nwunye esi ga-eso ya ọ gaghị afọ ọsọ ya ọ gaghị achụ achị azụ ọnwa ọhụrụ ka ị mụrụ hapụ wawa ha bịawa and naanị di ya bịa ya dị ka kọọ na mkpụrụ enimiti even though kedị ọkpara sọ ọwụhụ force one way or the other ọ gwụrụ tọga ọ sam n'ime obi ya ọnwụhụ dịka peace ahụ ka ọ chọga full peace ọ chọga peace and halfway ọ chọrọ cooperation and full peace so hapụ ọwa ya ka ọ bịawa ya na di so abịaga ya lakpuo ya na di ga-alakpu na rum ụnụ nyere ha pụta n'ọkọta ya na ya bụ apụta bịa rie nri and gị na ya nọrọ ha ugbo ọ ga na-eji ihe ike akọtọrọkọtọrọkọtọrọkọtọrọkọtọrọ because ewu ha onye ashịrị ya ebupụtara ya ebukpoghere ya gara ya gụgara ihe niile ya eboro ha gwara mpụta ha kwasị enweghị ka i mere ya bụ ihe ọnwụ ụzọ isi mejọ ya mana I believe ọ chọrọ ịrịọ m fọda ọ gaghị abịakọwa kwatọrọtọrọtọrọtọrọ ihe ndị ahụ ga-eme gịnị ọ ga-end nne m ịnọ n'ezinụlọ dị Chineke tiri n'ezinụlọ dị mma gị na di m were aka ahụ na-aga enekwa ya na ụmụnne m ọhịa m nwere enwekwa ihe ụnụ ga-atụkwasị ụnụ sịkwa mba nwaanyị mba nọ ya bịala nwaanyị ahụ abịala
ọ dịkwa mma ịdị aṅụ mara mma ụnọ sịkwana ya bịawa nwa ya nwe ihe o mere ebe ya na di eso abeje anyị dị aṅụ mara mma ihe ọ bụla ụnụ ga-agwa nwanne anyị uche onye adịghị ya njọ nke a uche nke obi m nwaanyị mba nnọọ ị nwekwara right ịsụ nwaanyị mba nnọọ no I disagree with you no nwaanyị ahụ abịara ọ nwanne anyị nwaanyị ka ụnụ gbaga ọgwụ maka ọgbaka onye ọbụla wee otu o si edere ya kwuo n'obi ọ ga-akọ kọmentị ụnụ ọ nga ọha nọ n'ọnụ udo dịrị ụnụ